nne ọkpọtụkwa ọzọ unu nụkwa ihe nke na-emenụ na nwaanyị rapụrụ ụmụ atọ wee gbaa ọsọ wee rapụrụ die wee na-ata ahụhụ na mba United Kingdom. Ọkwa ụmụaka dịcha ikirikiri ekpurekpu ya bụ 7 years 5 years 8 years ka ọ rapụrụ die wee gbaa ọsọ amazịkwa ebe ọ nọ die wee na-ebe wee si na ọkwa na-enye na die na-ese okwu sekete okwu like this o wee chịkọrọ ụmụaka gbakwa ọsọ wee gba n'ebe amara ahụ afụ na ozi anya die wee na-ebekwe na-eche uche na-awọrịgharị ebe niile ọ na-awọrị jue na-arụ ọ na-akpọ foonu ya ekwere alụ ọrụ ọkwanye ya ka ọ kpọkọta akpọba ndị ọyị ya nwaanyị kpọba fasị na fa afọ ya na okwere epik fon di ya wee jee gwa pastọ fa ebe fa na-eju ụka wee sị ya nekwe nke na-eme since 3 months amara m ebe nwunye m nọ wele nnọọ ụmụaka m gaa iru nwoke na-atọ wele fa nnọọ gaa iru ọ chọọ dị ịgwa di ebe fa nọ pastọ wee jụ ya ọ sị ya na fa nwekwe na obele misunderstanding si ọ natazi ụlọ ọfụ ọzi ya ọkwana ya ka pastọ bịa kpọbazi ya yọba biko gbube ikpere na nwaanyị ajụ kwegechie na-eme isi ike na-efe isi kpaka si na ụma mbịanata na-arapụ ya aka ya gabazialụ n'onwe di ya wee na-ayọ si ọkwa na ases ụmụ ya si nyezie nya ases ka ọ bịa na-afụ ụmụaka ịma nọmali esebe okwu agbasala idis ọ bụ nwaanyị ka a na-achịnye ụmụaka ole esi ma ịmago ma nwaanyị a kpakọchara ọnụ arụ adụrụ ya so enyekwe di access o ji ga-abịa na-afụ ụmụaka ụfọdụ ụmụaka abịakwa weekend ma holidays a na-enye nwoke access ụmụaka na pafa na-egwuri egwu fa amakwali na onye nnafa bụ ịghọtago ka fa ghara ịdị na-anụ nnafa n'akụkọ ọkwanye ya ka pastọ bụ pastọ amakwa ama na respect nwaanyị a wee na-eme isi kpaka o mekata isi kpaka o wee si ka o respect kwa pastọ ka ọ bịa ka ekpedo ọkwanụ mkpedo ka di esisikwu ka ekpedo olu ya na nwunye ka fa bibekwa ọfụma nwaanyị anana-abịa ịma ihe ome nwaanyị ebulu ụmụaka ebulu nwoke wee gakwa ihu amazịkwa ebe nwaanyị nọ ụmụaka na-atọ obele wee ghasali ya die wee gaa ihu die wee na-ata afụfụ na-afụgokwen kedu ihe dị gị ma gị iji gaa nọkọta wee mebe ụdị ihe kedu ihe tinyere nwaanyị a na-agwa anụ mụnwa amakwa ọtụtụ ụmụ nwaanyị ama nrapụkwa ụmụfa wee gaa iru maka ụmụ gị ga-anwụ ọkwa ịnụ mbọsị nwoke na-asị na ụdachi ya nwaanyị nwa ọ chọrọ prodọkt nwaanyị ma nwa ya ma ihe nwanya kpọrọ gaba nnọọ o nwekwa ụmụ nwoke dịkwa mino ọ sị gị ụgbọanyị ụmụ gị anwụsịsị ya ọnụ nwaanyị ọzọ ụmụ gị anwụsịsị ya ịgbala aka ijikwa anya gị o nwere ịgbara ihe ị ga-eme ọ bụrụ na ịnụta nwoke dị min nya okwu ya nara ekwu okwukwu a na-akpọfa difficult man onwe ndị na-adị difficult nya man nya ọ nara ege gị ntị ọ nara ekwe ọrụ ịghọbali ahụ imebie malamala gị nwa aghọzi ya na onye nzuzu ịghọ ụmụaka na-emezi ka ụmụaka maka anaghị adị onye amamihe na-abụ n'ụlọ ọ na-akwa aba ọ nara aba nọọ iweli nzuzu gbuo onye ahụ ma ihe ị ga-ejizieli nzuzu ma ịfụ na ọ nara agbanye n'afa ka ihe ị ga-emezi ụmụ atọ ọ nara ekwe mgbanye n'afa ọ nara ege gị ntị ọ nara anụ okwu ọ nara emekene ihe ị ga-emezi bụ iweli nzuzu gbuo onye ma ihe ya na-eji nzuzu gbuo onye ma ihe ịmara okwete na ọ na-eme ọ na-ịmara na ọ na-ekwete na ọ na-eme okwete n'ike nna ihe dịkwa n'elu ụwa ahụ onwekwa ihe mmadụ a yara anụfọ n'elu ụwa na mmadụ wee gharapụ ụmụ ya kedu ihe a ga-akpọ ihe nke bikonu kedu ihe a ga-akpọ ihe nke onwe onye ma ihe nwaanyị amini o ji wee rapụrụ nwoke ụmụaka ndị ewonọ ndị be anyị afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Elizabeth mba United Kingdom ka m na-ewetara unu ozi ọma ka emesịa